anyị na-anabata gị na mgbasa oziọma nke zuru ụwa niile ọnụ ka ụbọchị taa, mgbasa oziọma GCK. Mgbasa oziọma GCK bụ mgbasa oziọma nke jupụtara n'ike nke Chineke, nke na-atụgharị mkpụrụ obi, nke na-eweta nzọpụta, nke na-eweta udo nke Chineke. E nwere otu okpukperechi a na-akpọ Christianity. Ndị a na-asị na ọbụna mmadụ ga-enweta nzọpụta, mmadụ ga-enweta udo nke Chineke. Ha na-asị na ọbụna mmadụ ga-enweta amara nke Chineke, na ọ dị ọlụ ọ na-agha ịlụ, na ọ dị ihe ọ na-agha ime ka o nwee ike nata enyemaka n'aka Chineke. Mana ọ bụghị otu a ka ọ dị n'ebe Jizọs Kraịst nọ. Ọ dịghị ihe dị mkpa ị ga-alụ iji nata enyemaka Chineke. Ọ dị mma ka anyị ghọta na Chineke enyewe anyị ọkpara ọmụ naanị ya, ya bụ onye nwe anyị Jizọs Kraịst, onye ji ndụ ya chụọ àjà n'obe Kalvarị, iwetara anyị nzọpụta, iwetara anyị udo, iwetara anyị ahụike, iwetara anyị ihe ọma dị iche iche, iwetara anyị agamniru. Ọ wụsara ọbara ya n'elu obe maka ọdịmma mụ na gị. Anyị na-achọpụta na Chineke naanị ihe ọ chọrọ mere o ji mee nke a bụ ka ya na mmadụ nwee mmerịkọta, ka ya na mmadụ nọọ n'ofufe, ka ya na mmadụ dị n'otu. Ọ na-eche maka ọdịmma anyị. Gere ntị n'okwu Chineke nke ụbọchị taa. Mgbanwe nke ndụ nke ga-abịa, ndụ ọhụụ, ndụ ebighị ebi nke na-abịakwute gị n'akwụkwọ Aịzaya isi mbụ amaokwu 18. Akwụkwọ Aịzaya isi mbụ amaokwu 18, bịakwutenụ m ugbu a. Ya sị bịa na echekwala. Ya sị na nke a wee oge ahụ, oge nke nzọpụta gị, oge nke nnwogha gị, oge nke mgbaghara gị, ka anyị na Chineke wee rụrịta ụka. Ka onye nwe anyị na-ekwu, ọ bụrụ na mmehie gị dị ka ogho, a ga-eme ka ọ dị ọcha. A sịkwarị na ha dị ogho dị ka crimson, ihe ọjọọ, ihe jọgburu onwe ya, ya bụrụ na ọ na-acha n'ụzọ ọbara ọbara. Ndị niile na-ahụ ihe na-acha n'ụzọ ọbara ọbara, mgbe ọbụla ebe enwere igwe na-enye ọkụ, ebe okporo ụzọ ya dị, abịa dị ebe ahụ sị ihe ize ndụ dị n'ebe a. Onye nwe anyị na-asị na mmehie gị, ihe ọjọọ gị, agasịkwarị na ha na-acha uhie uhie dịka crimson, na a ga-eme ya ka ọ dị ọcha dịka snow. N'abalị abalị ahụ, onye nwe anyị ga-ewere ajọ omume niile, onye nwe anyị ga-ewezuga ajọ omume gị niile, bụ onye nwe anyị ga-ewezuga ihe niile nke na-adịghị mma na ndụ gị, ga-ekwupụta, ga-ewe ju ya, wee sị onye nwe anyị lee m n'ebe a, sachaa m, mee ka m dị ọcha. Onye nwe anyị ga-agbaghara gị. Ọ sịrị, lee na amaokwu 19, ya sị ọ bụrụ na unu nọ na njikere, ị nọ na njikere inwe ndụ ebighị ebi, ị nọ na njikere inwe mgbaghara, ị nọ na njikere inwe ka a sachapụ mmehie gị niile. Ọ bụrụ na unu nọ na njikere na-erube isi, unu ga-eri ezi mkpụrụ nke ala n'elu ụwa. N'ebe a, onye nwe anyị ga-elekọta gị. Emesịa na nzọpụta na ozi ọ na-enye gị na mgbanwe nke ndụ a, mgbe ị ga-anwụ, ga-ewe nọ n'iru nke onye nwe anyị. Ị ga-eri ezi ihe niile nke ga-adị ebighị ebi n'aha Jizọs. Mmehie na-eweta ntaramahụhụ ebe a, na-ewetakwa na ndụ ebighị ebi. Mana mgbe ị ga-echegharị na nzọpụta na ndụ ọhụụ na mgbaghara, ga-ewetere gị dị mma n'elu ụwa, wetakwara gị n'ebighị ebi. Amen. Ka m gosi gị ndị mmadụ akwụkwọ Olu Ndị Ozi isi 19, otu ha si na-ajụ omume ha, otu ha si na-ajụ omume ha na mmehie ha,
na banye n'ịdị mma Chineke na nzọpụta, wetara ha mgbaghara, ha wee nwee ndụ dị mma otu ịdị ndụ dị mma si bịakwute ha. N'akwụkwọ Ọrụ Ndị Ozi 19 na amaokwu 18, ndị niile ndị kwerenụ ha wee bịa kwupụta, wee gosipụta ihe niile ha na-eme. Ha nwere ike ha ji eme amansi, ha nwere ike ọchịchịrị na ihe ha ji na-arụ ọrụ. Mgbe ha maara ihe ọjọọ a, ha maara na nke a wụ ihe ọjọọ, ma na ihe ọjọọ ha niile ga-ewetara ha ntaramahụhụ, ha wee bịa wee kwenyere onye nwanyị, ha wee kwenyere onye nwanyị, wee kwupụta ihe niile, wee bụrụ ihe wezugara. Na amaokwu 19, ọtụtụ n'ime ha ndị na-eji ihe ọjọọ, ihe otu ọchịchịrị, n'ihi na ha nọ n'otu ọchịchịrị dị iche iche, otu na-adịghị mma, ha eji na-eme ihe ọjọọ. Ha ewekọta ya, suo ya ọkụ n'iru mmadụ niile, ha wee gụọ ọnụ ego ya, ha wee gụpụta ya, ya dị ihe dị ka silva 50,000. Ha chegharịrị n'ezie, ha nchegharị a wee wetara ha mgbaghara site n'aka onye nwanyị. Dịka ị na-echegharị n'abalị a, mgbaghara ga-abịa, nzọpụta ga-abịa, ndụ ebighị ebi ga-abịa. Ihe na-amụta n'ozi ọma nke mbụ bụ na a na-akpọte nwogharị mgbe a na-agbaghara mmehie. Ka bụ na mgbe a na-agbaghara mmadụ mmehie ya, a na-akpọte nwogharị maọbụ mgbanwe n'ime ndụ ya. Ka abụọ anyị na-amụta bụ na mgbaghara nwere ike ịdị ngwa ngwa. Chineke na-agbaghara mmadụ, ọ naghị ewere ya abalị abụọ, abalị atọ iji gbaghara onye nwere mwute n'ihi mmehie ya, onye na-echegharị. Mgbaghara na-abịa ngwa ngwa. Mmadụ kpụtara mmehie ya nye Chineke, nwee mkpebi ịrapụ mmehie ya. Nke a bụ na mgbanwe nke na-abịa n'ime ndụ mmadụ. Ọ pụtara na mgbanwe na-emetụta echiche obi anyị, ọ na-emetụta etu o si dịrị anyị n'obi, ọ na-emetụta anyị n'ime mmụọ, ọ na-emetụta anyị na mpụta ihe. Mgbanwe na-enwe mmetụta nke zuru ọnụ n'arụ mmadụ. Anyị na-amalite ịhụ ịdị mma Chineke n'ime ndụ anyị dịka ndị agbanwere. Gwa onye nwanyị n'ebe ahụ nọ ugbu a, onye nwanyị kwesịrị ntụkwasị obi. Ọ nọ na njikere. Dewe aka gị n'elu dịka m ga-eso gị kpee ekpere. Nna anyị, n'aha Jizọs, onye nzọpụta anyị, anyị na-abịa n'ihi ndị mmehie niile, ndị na-ejehie, dịka ha na-echegharị ugbu a, na-akpọku aha gị. Ha chọrọ nzọpụta gị, ha chọrọ mgbaghara gị ugbu a. Gbaghara ha n'aha Jizọs. Sachapụ, hichapụ ajọ omume ha niile. Gbanwee ndụ ha, mee ha, nye ha amara iji bie ndụ ezi omume n'aha Jizọs. Mee ka o guzosi ike n'obi ha ọṅụ nke nzọpụta. Nye ha udo nke nzọpụta. Nye ha mmadụ niile mmeri nke dị na nzọpụta, na ha ga-agakwa n'ihu na ndụ ochie ha ọzọ n'aha Jizọs. Ka mmụọ gị gbaa ama n'ime obi ha ugbu a, na-azọpụtala ha, na-agbagharawo ha, na ha enwee n'udo ha na Chineke na mgbapụta site n'aka Kraịst. Anyị na-ekele gị onye nwanyị n'ihi na anyị ma na-emezuwe ya. Anyị kpere n'aha Jizọs. Ị nọ na njikere? Ọgwụgwọ na-ekwenyere nna anyị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'abalị a n'ihi na ị bụ Chineke pụrụ ime ihe niile, bụ Chineke nke na-apụghị eme ndị ga-atụ agha.
okwu gị ga-abịa na mmezu. Ana m ekpe onye nwanyị gosipụta ike nke ọgwụgwọ ndị gị na ndụ ndị gị n'aha Jizọs. Chineke ka dị otu ahụ echi gara aga na taa na ruo mgbe ebighị ebi. Chineke nke si na abụ m Chineke adịghị m agbanwe. Gosipụta ike nke mgbanwe a, ike nke mmeri a na ndụ mmadụ niile n'abalị a n'aha Jizọs. Jizọs, otu ahụ ịdị echi gara aga taa ruo mgbe ebighị ebi, ga wee na-agagharị na-agwọ ọrịa, na-agwọ ndị niile ekwensu mekpụrụ ọnụ. Ana m agwa gị taa, ihe ahụ ị mere na mgbe gara aga ị ga-emekwa ya taa. Ya mere onye nwanyị, ana m ekpe na ike nnapụta gị ga-aga zute mmadụ niile. Ọgwụgwọ nsọ gị ga-agagharị metụ mmadụ niile aka ugbu a. Ọgwụgwọ ọgbụgba ama ga-adị n'ọnụ niile ugbu a n'aha Jizọs. Anya ndị a kpuru ìsì, ana m enye gị iwu ka emepee gị ugbu a n'aha Jizọs. Arụ ọgbụgba niile, isi mgbaka, ana m enye gị iwu pụta n'aha Jizọs. Ana m ekpe ma ndị ntị chiri ma ndị ogbu, ana m ekpe onye nwanyị site n'ike gị dị ukwuu, wezuga ntị ochichi a, wezuga ogbu a n'aha Jizọs. Ana m ekpe maka ndị nwere ihe ọzịza na-arụ ha, ya niile zara aza n'afọ, n'akụkụ arụ gị, n'ebe ọbụla ma ọ bụ n'ụkwụ. Ana m enye gị ihe ọzịza, pụọ n'aha Jizọs. Ana m ekpe onye nwanyị ndị nwere ọrịa n'ime arụ ha, ndị dịka kansa, ana m ekpe ugbu a ka imetụ ha aka, gbanwee ndụ ha ugbu a, gwọọ ha, mee ka ha nwere onwe ha n'aha Jizọs. Ọrịa nke akụrụ ahụ nke nọ n'ebe ahụ, ana m enye gị iwu, ọrịa akụrụ dị ndụ ọzọ ka a gwọọ gị n'aha Jizọs. Ana m ekpe onye nwanyị ndị nwere mmekpu ọnụ nke ajọ mmụọ n'isi ha, ma ndị na-agagharị ha n'arụ. Onye nwanyị, ọrịa ndị ahụ asa na-agwọ agwọ. Onye nwanyị, ana m enye iwu ajọ mmụọ a kwe na-agagharị n'arụ ha, pụta n'aha Jizọs. Ndị nwere ihe otiti ma ọ bụ aka mkpọnwụ ma ọ bụ ihe ọbụla n'arụ ha, ma ọ bụ ọkpụkpụ gbajiri agbaji, gwọọ ha ugbu a. Onye nwanyị, gwọọ ha ugbu a. Onye nwanyị, mee ka ha bilie ma gaa ije n'aha Jizọs. Ihe ahụ a na-apụghị ime ka eme ya na ndụ ha ugbu a. Onye nwanyị, ka amara gị n'ike gị, ike nke onye nwanyị, ka ọrụ ọrụ na ndụ gị ugbu a. Nata ọgwụgwọ gị ugbu a. Nata nnapụta gị ugbu a. Nata ihe ịrịba ama gị ugbu a. Chineke, mee ka o guzosi ike na ndụ ha. Anyị kpere n'aha Jizọs. Amen. Emezuwe ya. Emezuwe ya. Enyi m, eji m n'aka na ihe ọmụmụ nke GCK nke ụbọchị taa bara gị oke uru nke ọma. Ana ị na ha aghọtazi na Chineke nwere mmasị n'ebe ị nọ inyere gị aka na ihe ọbụla nke ị na-eme ka o wegara gị nke ọma. Ya mere, gaa n'iru na-akpọtụrụ anyị na gckhq.org ka ị nwee ike na-enweta ozi a, ozi mgbasa oziọma nke ga-enyere gị aka. Gaa n'iru kpọtụrụ anyị. Anyị hụrụ gị n'anya nke ukwuu. Ọ ga-amasị m ịhụ gị na mgbasa oziọma bara ezi nke WF Kumuyi nke ga-adị n'ọnwa ọzọ. Chineke gọzie gị.